obodo Balakarịa. Yokoko, obodo Balakarịa. Yokoko, obodo Balakarịa. Obodo nwere olumram, obodo Balakarịa. Obodo nwere olumram, obodo Balakarịa. Ya na-eri ọma, obodo Balakarịa. Ya na-ebu ogwe, obodo Balakarịa. Sangara ngara adịghị ebu nwambi, obodo Balakarịa. Sokrobịa bụ iyi, obodo Balakarịa. N'onye n'ụlọ gbafọ, obodo Balakarịa. Uchefu n'ewu, obodo Balakarịa. Saki gbapọ gbakarị batụ ya, obodo Balakarịa. Urolu mramụ, obodo Balakarịa. Afọ ime anyị bụ ikpu, obodo Balakarịa. Yokoko, obodo Balakarịa. Sagụ na-emire nwa na aṅụ yara, obodo Balakarịa. Nanaba na banya nwanụ mradụ, obodo Balakarịa. Ọgọdọ kọba nkọkwa obi nyara ya, obodo Balakarịa. Nne mụrụ m ofu nwa, obodo Balakarịa. Sọsị m jebe mba, obodo Balakarịa. Bachọrọ okwu, obodo Balakarịa. Onye tụta n'ụkwa nọrọ tụlọ, obodo Balakarịa. Akwa nọrọ tụlọ uchefu n'elu, obodo Balakarịa. Aka m ga-eru ala, aka m ga-eru akwụkwọ jere ọgwụ, obodo Balakarịa. Ya dịrị ọma, obodo Balakarịa. Yokoko, obodo Balakarịa. Ihe ogologo dị na atụmegwu, obodo Balakarịa. Ọ nọ na atụmegwu agbaka njikwa elu, obodo Balakarịa. Ọ nọ na atụmegwu agbaka ndị ọ nọ na atụmegwu agbaka njikwa elu, obodo Balakarịa. Ọ nọ na atụmegwu agbaka njikwa okwu, obodo Balakarịa. Yokoko, obodo Balakarịa. Obodo nwere olumram, obodo Balakarịa. Obodo nwere olumram, obodo Balakarịa. Nganga aka n'onye isi awụ ihe ama. Obodo Balakarịa. Anyị na-akụzi na ọ bụrụ na ịbụ onye ọrụ ugbo ịnọ n'ụlọ bịa bụdịdịsta ghara lee bịa enwedela ihe ị ga-eji wee kpaa akụkọ ụmụ gị Ya na-eri ọma, obodo Balakarịa. you are welcome. You are escort now. Obodo Balakarịa. You are reasonably welcome to this arena. Obodo Balakarịa. Agaghị m nga gị babaju ya, obodo Balakarịa. Okokoko, obodo Balakarịa. Yo, okokoko, obodo Balakarịa. Yo, okokoko, obodo Balakarịa.
anya n'ọgbọ ndị mmanwụ ọdụm na-eyi Igbo Flaya na awaya na ụmụnne ndị ga-enweta ndị ọta akwụ na iyi afọ a ga-ahụ isi ya nga. Thank you. Ọdụm na-eyi biko chani ka anyị na-anụ ihe mmanwụ na-ekwu. Bịa poki. Obreze. Oh, azamo. Bien. Azamo. Oh. They move around. Because Emanani on a high table, watching this even there is so channel, because you see about war. Yanni Grava one day I may invite, please, all our invitees, Eva Gampa Sereno, because our guest catch your cano de Eva. Because you're going to be question in Eva, because people can know.
biko. Ndị bụ mmanwụ biko kpọrọ mmanwụ pụta na arena biko maka ọ na-abata. Please outside the here, please mmanwụ biko ka o rụpụwa. Biko give you ayo get efe. Yana ba we need the other all inviting. Play.
Everybody is in need of you. You don't want to yes. Only was so young, I mean, Millie Maburia. Emily, care for a cotton. Oh, Gobla, every man, and man, river. Yes. One lady number. One walkable Zion. Or one name number. Or one number. William number. Your President General. I work on one name number, any number. Manoko star, they can issue Bona, you know, not parts. I want to head each. As a person, Hollywood, never. There will be way. You don't remember Masrani. I gave me a credit teacher. He cleaned the agame. Only gave Merino. I gave you. Nasa Supeke, there will be activities, dancing, wrestling, and all the rest of those. The winner will have a prize. The second person will have a prize. Yes. This will come from Obigwe here in Amuku. This is Obigwe Entertainment, not the Obigwe original. Can you get a here? I can opera ada webe. No one talk all the Yamalite, dig up webo, and dig up bamba, my hand also the teacher. Yes. No one I can say thank you. Goya, just 1 minute. So the highest economic you want to Gabana, only by marathon, you have to Gababa. It ha depo, I know got what result now, sister, because Goya. 2 minutes, 2 minutes, 2 minutes, 2 minutes. Thank you. Oh yeah. Alija, go ahead. Bido, sister.
I never do yoga. It was a yellow. How many need a resort? I want to join a resort. How many need a resort? Sure. 10 seconds to remain. About resort. Okay. Thank you. I want to get a bag apple. I don't need apple no. Witness. Only can win, eh? Only can 1 second, eh? Okay. Can I give please? Come and give them gift. What can I give to? Oh, that's in any letter to be an uncle. Ohanese kwele aliye kwele. Sitano biese. In Hollywood. When you embark first, I need 10,000. I embark second, I need 5,000. No.
Thank you, Alida, thank you. Olias and Hollywood, thank you. No. First position, You have 15,000. Give it to you. Second position, you have 10,000. Third position, 5,000. In those days. Anabata Onyeze, His Royal Highness, SGA Apabula Kuroto, Onobola Kuroto, Ganabata, Yamba Onyeze, our traditional. Good Mike. Good Mike. Namukuneba. Emmanuel Tego, I now make I bid this occasion. Yeni na make a sense of preamble. Yes. Ubaka will receive and Ubaka occasion bidro. Na Ezai. We're going to stage. Yes. I will now see Kachina cameraman. Gonyezai, Noduna, Etitai, I say, Noga Chikaria, Uro, Mboga Tita, say, Ikagule na Jesus. Amukupenu. Your Royal Highness, I will hand over the microphone to Akanemeze. Go, Omonyeza, I welcome officially. Machinek. Udo the runu ni na Jesus. Amen. Ababa banya huwa tala. Napara gabuwe. Anurua. Amala. Your Highness. Okay, guys, again. I see the one that I don't let that until you are around. All my years ago, in the head, you go again. So, Chubu, you know, so, you got 40 days, we got to try. You can try. You go like we know so, it's a busy. I'm going to go. Mandi Lurano, Mandi baby. Nasi, no gadra, Onyuku Madronya, Tamadre, Mokana one. Na Yirina, Dema, Gana Tanya, now for 2024, Nada. Okay, Rutayaka.
onwe ndị ka anyị na-eme n'afọ 2010 anyị ga-enwetazu ya ọka n'afọ 2004 na-abịa na-asị na ọ ga-adị anyị mma n'ụbọchị dị anyị mma n'ehihie dị anyị mma n'abalị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mr. Vin emekwe nke ya so anyị na-asị Chineke ebe unu siri weta ihe a ya kwụghachi unu mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Ugbu a biko unu mana saa Ifeanyi eme Ọjị mana anyị ga-ata ya ata so n'ihi nke a n'iji gbapụ ya ọsọ as the president of Amoku Autonomous Community, yes, eji m 50,000 ewere ofu mkpụrụ ọjị. A na-akụkwa aka ka ọ na-aka 50,000 naira. 50,000, yes. Biko ụmụnne m ndị nke anyị na-asụ na-eme ihe gbasara m okwu n'otu aka ahụ ka m ji na-akpọ ka unu soro m n'okwu ọsịsọ ka anyị nwee ike ọwa ọjị a ka anyị nwee ike banye n'ọda occasions ndị anyị nwere ka unu na-eme ya ka Chineke gozie unu n'aha Jizọs. Anwụchi unu biko ụlọ anụna ihe prezidenti kwuru na ya nidiri support na ya jiri 50,000 naira wee goro ọjị elu ụlọ so na ndị bịaranụ both village wise the chairman of all villages still here because we have been friends and well wishers from far and near, including people from diaspora. Please come and help the community. With 20,000 naira. Mana nga choka ayo kege godo ni here. I follow ni ofuma. Ya beba afford. And ekuru sodo na ta hono ya ogara cha ya na. Owo ni wonwa amugo obodo. Eno heba. Iso hemega ihe mege. E qualify ihe nwa amugo obodo. Biko nu nke ahụ nke anyị ọwụ otu thank you ọwụ otu biko nu this program anyị na-egaba today anyị tosi iji amụta ezigbo ihe ọwụ ihe ka anyị ga-enweta n'ime ewu ihe anyị na-amụta n'ime ya kama ọwụ ihe anyị kwekọtara dịka kọmuniti na anyị ga na-eme and others ji kwekọrọ ede ya na anyị ga-echi eme ya ọ ya the legacy but anyị mechaa ya anyị enwetaga the legacy ebida na-agwa one side ozi a na-agba one side ọ na-adị mma that is the truth mmadụ aga were ihe n'imu na-ewepụ ama ọ na-adị mma biko ya ma ayọ
the leadership of this community. Eze na general na ndị otu ya na-hapụ achịkwa ọchịchị. By now, echere m ihe ndị a ka tosiri harmonize ya. Edere ihe otu o si kwuru. Anyị aga n'ụlọ anyị were today as our day enweghị other things na-eme n'ibi. Ya bụ politics enwere wite obodo and amụkwu. Enwere people that are spend amụkwu ha harmonize ya kwuo ihe obodo o siri dị. A na-eme obodo dị ọrụ dị ndụ ebe enweghị ọzọ na-eme na amụkwu ya. And I'm going to go today at 31st of December as their day. I don't think any other area to see anything. And the young man because our own people after the report to the occasion to say enough is enough. Because I will tell you next year, if we have the same thing, I'm going to help as a community. In our community, to constant down the way. And I have some people know about you. I didn't matter. Because there's no problem not away. And when I have done, opposite, I go my community. Let's find as a community. Someone I am doing a community. I want to bless. I like it. I'm not sure about that. It's not me, it doesn't matter the community. So, I'm a lucky guy, I know to go for. Let's continue. It's on.
Maniji Nyepra President, Agabeji the summer. Chief Simon, today 2,000 naira in support of our brother. Thank you. It is about my brother. I must work out town. Thank you. Which a support we sum of 3,000 naira. 5,000 cash. 5,000. Hello? What's the pattern? See. Because I know Mama Malaysia, Kona Bata. I'm offers in the village. You offers in the 10,000. Offers in the 10,000 naira. Now what are you? Offers in 10,000 naira pledge. Biko n'aha Umuduruchukwu village, IG 10,000 naira now support ihe a na-eme site na-aga n'iru. O nwere onye kwuru okwu si na nke anyị na nke m eleke ka dị ọ nke m TC nke m ka ọ bụ Amukwu autonomous community bụ nke m ka ọ bụ maka na ọ dị mma mmadụ ịnọkọta si na anyị etozuola oke ịbụ community so udo ziri ọnụ Malaysia.
balakaria. Yokoko, obodo balakaria. Yokoko, obodo balakaria. Obodo wero lumramu, obodo balakaria. Obodo wero lumramu, obodo balakaria. Yade rioba, obodo balakaria. Yade bogwe, obodo balakaria. Sangarangara dige buwambi, obodo balakaria. Sokroga bi, obodo balakaria. Nonyengu no bafo, obodo balakaria. Uchefu newu, obodo balakaria. Saki babo bakari batuya, obodo balakaria. Urolu mramu, obodo balakaria. Afrima ngibibu, obodo balakaria. Yokoko, obodo balakaria. Sagune mire mwana nguyara, obodo balakaria. Bana bana banya mwana mrado, obodo balakaria. Ogodo kabanko kwa binyare ya, obodo balakaria. Nemru mofunga, obodo balakaria. Sasimu jebemba, obodo balakaria. Bacholoku, obodo balakaria. Samoye tutano kwa norotulo, obodo balakaria. Amanotula ujefu neru, obodo balakaria. Sakamangeruana, obodo balakaria. Akamangeru abukwegu nagu, obodo balakaria. Yaderioba, obodo balakaria. Yokoko, obodo balakaria. Yokolo tadi na tumegu, obodo balakaria. Ono na tumegu akwakanje kwenu, obodo balakaria. Ono na tumegu akwakandilime, obodo balakaria. Ono na tumegu akwakanje kwenu, obodo balakaria. Ono na tumegu akwakanje kwoku, obodo balakaria. Yokoko, obodo balakaria. Obodo wero lumramu, obodo balakaria. Obodo wero lumramu, obodo balakaria. Obodo balakaria. Yo yo kokoko, obodo balakaria. Yo yo kokoko, obodo balakaria. Yo yo kokoko, obodo balakaria. Yade rioba, obodo balakaria. Yade rioba, obodo balakaria. Lumekelono, obodo balakaria. Uchefu negu, obodo balakaria. Ngangali ebu wampi, obodo balakaria. Ngangali ebu wampi, obodo balakaria. Agani bongagi babajuya, obodo balakaria. Okokoko, obodo balakaria. Yo yo okokoko, obodo balakaria. Yo yo okokoko, obodo balakaria. Okokoko, obodo balakaria. Yeremo, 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 Amangerala, Amoka Bonago, Amangerala, Amoka Bonago, Yeremo, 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 Amangerala, Amoka Bonago, Amangerala, Amoka Bonago, Yeremo, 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 Anabragumba, Anabragumba, Anabrago, Anabragumba, Anabrago, Anabragumba, Anabrago, Anabragumba, Anabrago, Anabraga, yo, oh, one, Anabrago, Kesudo, Anabrago, Chinagora Mugwe, Anabrago, in a memo, Anabrago, looking good on your ma, Anabrago, in a tebu, Anabrago, and a mugu, Anabragumba, Anabrago, Anabragumba, Anabrago, Anabagumba, Tonobo, Anabragumba, Anabrago, Anabagumba, Tonobo, Anabragumba, Anabrago, Anabagumba, Balaga, Anabragumba, Anabrago, Anabragumba, Anabrago, Anabragumba, Anabrago, Anabragumba, Anabrago, Anabragumba, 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 Anabragumba.
I'm from Umuche village, a resident at Onitsha in Anambra State. So what is happening here today is exactly the type of thing I love to hear, I love to see, I love to watch. If you go to Anambra, you'll be getting this type of occasions. Because it is the thing that brings people together. You can see the crowd here today, masquerading, wrestling, other music all around. So we are very happy with it. That's what I was discussing with them. I was discussing with the PG that next year it's going to be more grand than this. This is going to be more grand than this. I told him to get you connected during the planning. I was doing something to bring it into that. Yes. Thank you so much. Thank you.